Igbo ambassador si anyanwụ na ngwọ na nkwụ na-abịa nue. Mgbe gboo, Igbo ambassador dị ụsọ. Mgbe gboo, Igbo ambassador amaka. Igbo ambassador si anyanwụ na ngwọ na nkwụ na-abịa nue. Mgbe gboo, Igbo ambassador dị ụsọ. Mgbe gboo, Igbo ambassador amaka. Igbo ambassadors kachan. Ofu obi. Igbo ambassadors kachan. Ofu obi. Igbo ambassadors kachan. Ofu obi n'ịfụnanya. Igbo Ambassadors Club, anyị ji eme ọnụ o. Ndị ji United Kingdom wee melije ọnọdụ ugbu a. Anyị ekene o. Anyị eburu udo na ịhụnanya wee nye unu niile n'isi. Ibe niile unu na-eme na United Kingdom na-agazuru unu ọfụma. Unu eji okwu obi aga m n'iru udo na ịhụnanya ya dịka unu niile ọnụ unu anụwo. Igbo ambassador fụtago ee. Ambassador fụtago. Igbo ambassador fụtago ee. Ambassador fụtago. Ndị ọma bi na London. Ambassador fụtago. Obodo ekwelugo ee. Ambassador fụtago. Ọ na-erugharị ee. Ambassador fụtago. Mgbịlịmgba adabago ee. Ambassador fụtago. Nwangere amara ya sịkwa na ọ bụ egbe. Nwangene amara ya sịkwa na ọ bụ abịa ihe o bịa were iwe ambassador na-eme. Ozi ya ọ na-eme ka onye. Ọ sị na ọ na-eme ka onye ambassador si n'udo ya dị. Ambassador si n'udo ya. Ambassador si n'udo ya. Igbo ambassador si n'udo ya dị. Ambassador si n'udo ya. Ambassador si n'udo ya. Ambassador si n'udo ya dị. Ịhụnanya ka anyị ji aga. Ambassador si n'udo ya. Ọkwa ambassador si n'udo ya. Ambassador si n'udo ya dị. Ofu obu ka anyị ji aga. Ambassador si n'udo ya. Ọkwa ambassador si n'udo ka. Ambassador si n'udo ya dị. Onye nwe onye n'ibe ya ka anyị. Ọkwa ambassador si n'udo ya. Ambassador si n'udo ya dị. Ndị anyị na-ekwu maka m. Ambassador si n'udo ya dị. Ndị Igbo Ambassadors anyị ji eme ọnụ. Ambassadors si n'udo ya dị. Ambassador si Ndị a na-ekwu nwere ibe a na-eme eme. Ambassadors si n'udo ya dị. Malaika abịa. Malaika abịa, obodo agba n'ọsọ n'ọkwa odogwu. Anyị emegbu na mmọnwụ. Anyị emewu na mmọnwụ, obodo agba n'ọsọ n'ọkwa mmọnwụ. Obodo kweligo na anyị so bili. Obodo kweligo na anyị so bili. Obodo kweligo na anyị so bili. Obodo kweligo na anyị so Ọnụ ọgọ na-elu onu. Mgbe ndị ji egbe ebule na-achị ga akwụkwọ. A na-abụ Igbo Ambassadors ndị nọ na UK. Babata obodo bụ na nwale na babata. Ibe ọ bụ na aba na-eme eme na-agawa n'ihu. Ojiji egwu n'ụlọ bụ egwu egwu anụgo. Igbo Ambassadors Club na United Kingdom. Ofu obodo ịfụnanya ka anyị ji aga. Onye nwe onye libi aka. Obodo ekwelugo na nsogbu. Promoting human values. Ọkwasa ka eji mara unu. Promoting the integrity and the rich heritage of Igbo culture. Igbo Ambassadors Club of United Kingdom. Ndị ọma, ya gazielu unu. Adị m na mgbagara ya ma ọdọ n'elu ụwa ma ọdọ ya nọ. Anyị emebu une mmọnwụ. Anyị emebu une mmọnwụ, obodo agba n'ọsọ n'ọkwa mmọnwụ. Ambassadors, unu dị mma. Ambassador. Ambassadors, unu dị mma. Ambassador. Igbo ambassadors, unu dị mma. Aye, Igbo ambassadors, aye. Ambassadors, unu dị mma. Ambassador. Ambassadors, unu dị mma. Ambassador. Igbo ambassadors, unu dị mma. Aye, Igbo ambassadors, aye. Egwu oge na egwu dike ji eje mba na-ara. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba n'ọgbọ. Egwu oge na egwu dike ji eje mba. Ambassadors, egwu oge na egwu dike ji eje mba na-ara n'ama. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba n'ọgbọ. Egwu oge na egwu dike ji eje mba. Maka na ejiri ogene ebu onye uche, egwu ogene bụ egwu dike. Egwu oge na egwu dike ji eje mba. Maka na ejiri ogene ebu onye uche, egwu ogene bụ egwu mmọnwụ. Egwu oge na egwu dike ji eje mba. Maka na ejiri ogene ebu onye uche na egwu ogene bụ egwu ikolo. Egwu oge na egwu dike ji eje mba. Maka na ejiri ogene ebu onye uche na egwu Igbo ogene bụ egwu dike. Igbo Igbo ambassadors, ụmụ Igbo odogwu. Egwu dike ji eje Obodo akụwa Anyị wee kenebezie ndị otu anyị. Egwu oge na egwu dike ji eje mba. Kedu maka onye isi anyị, Egwu oge na egwu dike ji eje mba. Distinguished Ambassador Ugochukwu Mmụọra? Egwu oge na egwu dike ji eje mba. Nwata ihe na chi dị na mma n'Ọka. Egwu oge na egwu dike ji eje mba. Osisi na-amị ego of Igbo land. Egwu oge na egwu dike ji eje mba. President, Igbo Ambassadors Club na United Kingdom. Igbo Ogami Ikpokisi eje Egwu oge na egwu n'Ọka Ancient Kingdom. Oke nna m ochie, ya gazi elu gị o, gị na ezinụlọ gị. egwu dike ji eje mba. Ugo si na chi. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba. Ambassador Tony Kenechukwu. Egwu oge na egwu dike ji eje mba. Agbalụsa ngene na ajali. Egwu oge na egwu dike ji eje mba. Agbalụsa ngene n'Orumba. Egwu oge na egwu dike ji eje mba. Vice President, Igbo Ambassadors Club Egwu oge na egwu dike ji eje na United Kingdom. Odogwunya gazi elu gị o. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba. Kedu maka Ambassador Onyemaechi Bosa? Egwu oge na egwu dike ji eje mba. Ojinna Kagwara of Igbo Ambassador. Egwu oge na egwu dike ji eje mba. Secretary, Igbo Ambassadors Club of United Kingdom. Ojinna Kanu Nwude ya Ọnịcha. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba. Anyị wee na-ekedekwe Ambassador Ugochukwu Egwuonwu. Egwu oge na egwu dike ji eje mba. Mmiri mara ugo nke izizi na Anakụ. Egwu oge na egwu dike ji eje mba. Assistant Secretary anyị, Igbo Ambassador Club Egwu oge na egwu dike ji eje mba. na United Kingdom. Odogwunya gazielu gị o, mmiri mara ugo. Egwu oge na egwu dike ji eje mba. Egwu oge na egwu dike ji eje mba. Ambassador Prince Uche Mekem. Egwu oge na egwu dike ji eje mba. Omeka nna nke izizi na ụmụ njem n'Ihite. Ifite Mbieri, Imo State. Treasurer, Igbo Ambassador Club, United Kingdom. Omekanna ya gazieli gị o. Egwu ogene, egwu dike ji eje mba. Kedu maka Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Fabian Okoye, Egwu ogene, egwu dike ji eje mba. Provost, Igbo Ambassadors Club, United Kingdom. Ogene, egwu dike ji eje mba. Ekweke ekwe nke izizi, one of Ire Village, Ogidi. Egwu ogene, egwu dike ji eje mba. A man with golden heart. Ekweke ekwe ya gazieli gị o. Dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Chukwudi Benjamin Amobi, Egwu ogene, egwu dike ji eje mba. onye nsọ n'Ogidi. Egwu dike ji eje mba. Ịtali karịrị ịtali n'ihe n'Ogidi in Idemili North Local Government Area, Anambra State. Egwu ogene, egwu dike ji eje mba. Pioneer President, Igbo Ambassador Club, United Kingdom. Ịtali karịrị ịtali ya gazieli gị o. Egwu ogene, egwu dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Prince Ibrahim Chukwu Nnebe, Egwu ogene, egwu dike ji eje mba. isi mmiri nke izizi na Owerri Ezukala. Egwu ogene, egwu dike ji eje mba. Vice Pioneer President, Igbo Ambassadors Club, United Kingdom. Isi mmiri Soneb Malaika, ekene gị. Egwu dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Anyị wee na-ekenekwe Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Nnamdi Ụbamora, mgbada nye okenye ike abarị mgbada egbe ọka ji eje ọgụ. Pioneer Secretary, Egwu ogene, egwu dike ji eje Igbo Ambassadors Club, United Kingdom. Egwu ogene, egwu dike ji eje Nwoke nna m ochie ya gazieli gị o. Kubi. Egwu ogene, egwu dike ji eje mba. Anyị wee na-ekelekwe Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Emeka Ekute Ume, Egwu ogene, egwu dike ji eje mba. onye ọ gazieli nke izizi na Bagana. Egwu ogene, egwu dike ji eje mba. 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 Ambassador Obinna Okafor, Egwu ogene, egwu dike ji eje mba. Obaino Masaraki JKC, Egwu ogene, egwu dike ji eje mba. Odogwu si Ire Village eje n'Obosi in Idemili North Local Government, Anambra State. Obaino ya gazieli gị o. Egwu ogene, egwu dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Anyị wee na-ekelekwe Egwu ogene, egwu dike ji eje mba. Ambassador Spencer Chukwunwike ani enwelu Egwu ogene, egwu dike ji eje mba. welu bili. Egwu ogene, egwu dike ji eje mba. Mkpakara ga-ama ọzọ mana ọzọ ga-ana. Egwu ogene, egwu dike ji eje mba. Chidera akara aka n'uru Ogwugwu Agụ Village, Ogidi. Egwu ogene, egwu dike ji eje mba. Onye ọmanya gazieli gị o. Egwu ogene, egwu dike ji eje mba. Egwu ogene, egwu dike ji eje mba. Malaika abịa. Malaika abịa, obodo agbara ọsọ n'ọkụ odogwu. Anyị emebu une mmọnwụ. Anyị emebu na mmọnwụ, obodo agbara ọsọ n'ọkụ mmọnwụ. Malaika abịa. Malaika abịa, obodo agbara ọsọ n'ọkụ odogwu. Anyị emebu une mmọnwụ. Anyị emebu na mmọnwụ, obodo agbara ọsọ n'ọkụ mmọnwụ. Ambassadors, unu na onye ga-ebi nụ. na-asọgbuo m. Ndị nkwali. Ambassador, ndị ọma, njem ọnụ. Ndị nkwali. Ofu obu ka anyị ji aga. Ndị nkwali. Ịhụnanya ka anyị ji bili. Ndị nkwali. Onye nwe onye ibe ya aka. Ambassador, ndị ọma, njem ọnụ. Ndị nkwali. Ambassador nwa Chinemelụ. Ndị nkwali. Tere Chinedu ọfọdụ ile. Ndị nkwali. Odogwu amụrụ na anọ ọka. Ndị nkwali. Amachala ka isi eje. Ndị nkwali. Chinwike ka mụ na-akpọ. Ndị nkwali. Ambassador Chinwike Kweze. Ndị nkwali. Mayor na London. Ndị nkwali. Onye ọmụlụ ike isi eje. Ndị nkwali. Eji ike ka mụ na-akpọ. Ndị nkwali. Ambassador Ịmanweke. Ndị nkwali. Akudo na ụmụ awolo. Ndị nkwali. Nwana ya eze na London. Ndị nkwali. Remeka bịa. Ndị nkwali. Remeka Igbo ambassador. Unu dị mma. Unu dị mma. Unu dị mma. Ambassador mo. Ambassador na unu ga-adị. Anyị wee na-ekerekwe ndị otu anyị maka na anyị buru ibu, anyị bara ụba. Ambassador Chukwuemeka Nosike, Ogbuefi Eze-Amalụ n'Ụmụjagwo village, Ọka, Ebube Ọka 1 n'Ọka Ancient Kingdom, Vice Chairman of Committee Media, Igbo Ambassador Club, United Kingdom. Onye ọmanya gazieli gị o, Ebube Ọka. Ambassador Franklin Mmadụfọ, Insurance Guru, ite nke ọbala, Imo Steeti ka isi eje. Ya gazieli gị o. Kedu maka Ambassador Tochukwu Ajegbu, onye na-achị ya wan na Abakana, Abụ village, Abakana ka isi eje. Ya gazieli gị o. Ambassador Onyeka Chuks ile anya ọdụ ụzọ, one of Ọka Kingdom, Ụmụọgbụ village ka isi eje n'Ọka. Odogwu, ya gazieli gị o. Ambassador Ogbuefi Chinedu Mogbo, Ogbuefi dakwasị enyi na Ụmụanaga village, Ọka, Idu na Ụmụanaga village, Ọka. Odogwu n'Ọka Ancient Kingdom, ya gazieli gị o. Ambassador Chukwuemeka Joseph Afụsị, nwata ya na chi na ma, one of Owerri Ezigbo, Orumba South Local Government, Anambra State. Onye ọma, ya gazieli gị o. Anyị wee na-ekelekwe Ambassador Okechukwu Christopher Mora, Icheku Ọka, Icheku n'Igwe Ogige village, Amikwo. Nna m ochie, ya gazieli gị o. Unu dị mma. Unu dị mma. Unu dị mma. Unu dị mma. Ambassador Chukwudi Jude na-asọ Ndubili lụrụ, one of Ekwuru village, Ụmụoji. Onye ọma, ya gazieli gị o. Kedu maka Ambassador Patrick Onyebuchiani nwa Igburu, one of Nkelefi, Nkanu East Local Government, Enugu Steeti? Odogwu, ya gazieli gị o. Ambassador Ken Agụ mmadụ, Igwe Ọmọlọ na London, Chinenye Eze na Ọka Kingdom, onye ọma n'Ụmụbele village, Ọka. Ọmụrụ anya, gazieli gị o. Kedu maka Ambassador Nelson Osuji, aka ji mba, one of Ama Igbo na Ụmụọtakwụ, Ama Igbo, Imo Steeti? Onye ọma, ya gazieli gị o. Ambassador Emeka Samuel Ebuzo eme, nna tụrụ ugo nke izizi na Ojoto. Anyị wee na-ekerekwe Ambassador Franklin Chimezie Osuji, the Osinachi one of Owerri, ọbata obi nke izizi n'ama Igbo Ancient Kingdom, Nwangele Local Government ka isi eje n'Imo Steeti. Onye ọma, ya gazi eluigwe. Ambassador Lawrence onye na-eke anọgba ọgụ, eze ikolobịa na Ụmụzọcha Village Ọka. Odogwu, ya gazi eluigwe o, eze ikolobịa. Kedu maka Ambassador Chukwuemeka Peter Ochendo 1 n'Amawomoboro, Abia Steeti? Odogwu, ya gazi eluigwe o. Ambassador Nonso Okoye, nwa Chinemelu nke izizi n'ụmụ Ogbu in Ọka Kingdom. Odogwu, ya gazi eluigwe o, nwa Chinemelu Ọka. Kedu maka Ambassador Izuchukwu Donald Okafor Malee 100%, obere aka ụmụana, Enugu Steeti ka esi eje? Odogwu, ya gazieli gị. Ndị ụmụ anyị jiri mmanụ ga-agwane na mmanwụ n'ọgbọ. Okoko ewu. Ambassador Sir Valentine Ndubisi Ikiliga one of Odoebe in Ogbalu Local Government Area, Anambra State. Ikiliga, ya gazieli gị o. Anyị wee na-ekerekwe Ambassador Siri Chinakwe Odogwu one n'Ọtọlọkpọ. Onye ọmanya, gazieli gị o. Kedu maka Ambassador Ike Okoma Nwadi Ugwu Orimili Atata n'Ụmụọta Village, Obosi? Chairman Ike Okoma, Odogwu, ya gazieli gị o. Igbo ambassadors, Igbo ambassador ndị ọma, ejiri ogene edu onye ụjọ. Aga m akọrọ onye na ibe anyị na-eme na ikolobịa ka anyị na-eme na mmọnwụ. Igbo ambassador ndị ọma, ofe obuka anyị ji aga. Ambassador Chukwumaka ka mụ na-akpọ, onye ọma. Uru alọ ịdatọ ka isi eje n'elu ụwa. Dompolo, onye ọma, ya gazieli gị o. Ambassador Evans ole ka mma, dike n'Igbo wanụ, dike n'ịga dị o. Eze ama n'isi ochi abịa ka isi eje n'elu ụwa. Anyị ga-akọla onye na mmọnwụ nọ n'ọgbọ. Obi na Okoye ka mụ na-akpọ. Chinyere Ude na Abaga na Odogwu n'isobili. Ambassador Godson Ibekwe, ike agwụ na wan ukpokisi eje n'ụwa. The London Ninja, Odogwu, ya gazieli gị o. Fada Emeka Nwafọ ka mụ na-akpọ onye ọma. Ụtụ na-agba oji nwanụ na ga-adị. Obi n'ịkpa ajalụ ka isi eje onye n'ụwa. Aga m akọrọ onye na mmọnwụ nọ n'ọgbọ. Ibe anyị na-eme n'ikolobịa ka anyị na-eme na mmọnwụ. Igba ambasadọ ndị ọma. Ka anyị kpọlitekwe ndị otu anyị, maka na anyị buru ibu, anyị bara ụba. Ambasadọ Chinemere aghara ndụ ebe kuedike one of Abia State. Odogwunye agazi eluigwe dị na ezinụlọ anyị. Anyị wee na-ekelekwe Ambasadọ Sir Emeka Egwelo, ọzọ Igbo ndụ from Mmerike Dioha Royal Family, Okeọha, Ihiala Local Government, Anambra State. Odogwunye agazi eluigwe, ọzọ Igbo ndụ. Ambassador Chief Aloy Nwachukwu, ihe ama one of Amụiyi nta, iyi na-adịghị ata ata one of Amụiyi, Iyite Oboma Local Government, Imo State. Odogwunye gaziri gị. Anyị wee na-ekelekwe Ambassador Darlington Ifeanyi Chukwu Ụzọhọ, aka eze osi na nwata bụla eze one of Owerri, Ụmụdịọka Ọlụ Local Government, Imo State ka isi eje. Ya gazi eluigwe. Ambassador Honorable Kelechi Ọnụzurike, KAC Osinachi Ọhụhụ, member representing Ụmụahịa North, Abia State House of Assembly. Odogwunye gazi eluigwe, Osinachi Ọhụhụ. Igbo ambassadors, Igbo ambassador ndị ọma. Ejiri oge na-edu onye ụjọ. Aga m agala onye na mmọnwụ nọ n'ọgbọ. Ibe anyị na-eme n'ikolobịa ka anyị na-eme na mmọnwụ. Igbo ambassador ndị ọma. Ofe obuka anyị ji aga.